Ogendi Igbo Igbo Nsukka UGWUMBA panigarano. Ogendi Igbo Igbo Nsukka UGWUMBA paniela. Ndị be deje no ekele no. Eham bụ nwada Emmanuel Blessing Chidebere yeji ama bụ Ada Egara Nsukka. Miem na-ekwu maka ya taa bụ nri ndị Nsukka dịkunu shiri ya ma na omenala na nri so na omenala. Mere eji ya ma ndị Nsukka apeka. Onye ya na-ekwu maka ya taa bụ echicha. Echicha so na ofu nri ejiri ya ma ndị Nsukka asadi dị karụmọna. Ịbịa na Nsukka mmiri echicha na irile nri o. Ọ bụ nri ejiri ama anyị ya bụ nri na-ejeche obodo bekee alata mee ọ bụ nri na-erashire ka ma onye na-asọ bụ eta ngwa ka anyị pịrị na Enyekwu ka m gụshu na echicha gụshicharụ n'ụzọ esi echi enu nwere ihe ndị ọzọ eji esi eje ma echicha nwere bụ nkashi ewure na ewu uchere na bieme na ebieme mimanụ na-ele akpata ọ bụ hifụta na echicha fụta na nwere ihe eji emefuta echicha ma eshime na eshime na ọ bụ ha evuru nkashi nwa mmiri n'ọkụ ememe na echicha agba nwere ihe ndị ọzọ na-asịcha dịka ekede akpaka mmanụ Nsukka be anyị na-ekpo kwembe na ọ bụ ihe na-ama n'ọnụ n'unu doi ya bụ eji eshen ka anyị pịrị na Enyekwu nye m na-ekwu hụ edolega ya na ọ bụ ka anyị pịrị na Enyekwu ka m gụshire ga na ka ịhụ ren ma jen kemu echicha bụ m na-ekwu maka anyị eyi emekwe ịwa na awụchita mama echicha m bụ ma ekudi ojii be anyị ya mebe ekudi ojii o so he na ekudi ojiri amadụ Nsukka asado nya m ji ahịa anya bụ echicha na bụ ka m ite n'ọkụ ihe eme mmanụ echicha ihe eme akpọkọ echicha na wine ya echicha bụ nri mmanụ n'iti idodịghị mmanụ na ọnụ ga-adụ ụsọ na-agbachara ọkụ were ndị ọzọ so ịhụwa na mmanụ mara ọkọcha ịnụmalakasha na ọbụ abụ na-akpọkọ akpọkọ etie ọzọ petere agbọsọ bụ akpaka ọmụ na-ekwu okwu ya na-enye ọbara na eshi anaghị atị ya amụnyo na abụba eji eshi na agwụ ha bụ nwa oye meja nya bụ mmanụ yeteme na ma awụ ya na yara echicha m wee kedi wee echicha ya makwa na nri agba abịa nwure
Unu no sha na meleke unu odene manu. Nunu adaga. Na odoko na ya buri. No be mmegwu epehe. Ahoruja. Muno. Echicha bụ m kuku maka shigbonume. Na enwoftere na be ke m kowa manunu ke ya be echicha shijekono lakon. Echicha so n'ụzọ ndị ejiri ya ma ndị Igbo Nsukka ba anyị. Ma echicha bụ nri obirire osigurire ye. Irire osigurire ye. Itoshigachi iribe mehogo ma okoshi aso. Onu meda be ne mji eshene bụ ekudi oji. O nwere ụzọ dị iche iche. O nwere ekudi anyị nwechere eji ha eshene. Agada mgbe ọcha na-eji eshene. Nke enwe na-eji eshene. Na ọ bụ nke akalegoi. Ma onu meda be ne eji eshene bụ ekudi oji. Ma ya adịghị ụsọ. Ile ya na ya ahụ na ozere eshi. Ozedochiri ezigbo eshi. Imo ya ji eze na eshi ha bụ. Ma ọ na-egbe hụ m kọchara echicha na-ederi menu ode piete odego na ọnụ ga-adị ụsọ ma ya na-agbagba na ekpere ya bụ ịkọchara ideen ka ode ịhụ na oyi ọsha kem nyomen kem nene men marakod
Echicha Nsukka, echicha bụ na-ekwu maka ya bụ. Au! Ele! Abali na-asụ ahụ. Elelelelelele. Au! Nri ma pe kwụsọ. Ana m ekwu ma ọ na ọmụshire. Em na-ekwu ma ọ na ọdụsọ. N'eziokwu eziokwu ma na ọdụsọ. Ọ bụ n'iri sholege. Bịa Nsukka sara beri mesh. Ma ọ bụ usoro ma m ji eshe. Shimenu na ebe ego. Kiwota na ya bụ nri dị ezigbo ụsọ. Nri ọdịnala ndị na-eji ya mmanụ Nsukka dị ụsọ. Ọ bụ ụsọ ọsọ echicha. Ya bụ ndị be anyị. Ekele m unu. Mgbe m na-asụ ma je kunu shi anọnye m nshiri echicha ma shi gbonu. Wofute n'ebe elele m nke mara ka ọ dị. Ekelekwe m unu. Ma jeni.